Akwụkwọ Abụ Akwa nke Jeremaịa, isi nke mbụ. Lee ka obodo ahụ nke ndị ya dị ọtụtụ si nọdụ ala naanị ya! Lee ka o siworo ghọọ ihe dị ka nwaanyị di ya nwụrụ, obodo nke hiri nne n'etiti mba niile, nke bụ isi n'etiti ala niile a na-achị achị! Lee ka o siworo ghọọ ụsụ ndị na-efe ofufe! Ọ na-akwasikwa akwa ike n'abalị, anya mmiri ya dịkwa na ntị ya abụọ. Ọ dịghị onye nkasi obi o nwere n'etiti ndị niile na-ahụ ya n'anya. Ndị enyi ya niile aghọgbuwo ya, ha aghọworo ya ndị iro. Juda ejewo ibiri n'ala ọzọ site na mweda n'ala na site n'ịba ụba nke ọbụbụ ohu. Ya onwe ya ebiriwo n'etiti mba niile, ọ chọtaghị izu ike. Ndị niile ndị na-achụ ya chụkwuru ya n'ebe dị mkpa. Ụzọ niile nke Zayọn na-eru uju, n'ihi na ọ dịghị ndị na-abịa na mgbe a kara aka. Ọnụ ụzọ ámá ya niile tọgbọrọ n'efu, ndị nchụaja ya na-eze ume. Ndị na-akpagbu ya aghọwo ndị isi, ndị iro ya nọ n'udo, n'ihi na Jehova emekpawo ya ahụ n'ihi ịba ụba nke njehie ya niile. Ụmụntakịrị ya alawo dị ka ndị a dọtara n'agha n'ihu onye mkpagbu. Ịma mma ya niile esiwokwa n'ahụ ada Zayọn pụọ. Ndị isi ya aghọwo ele nke na-achọtaghị ebe ịta nri. Ha eje ije na-enweghị ike n'ihu onye na-achụ ha. Jerusalem echetawo n'ụbọchị niile nke mweda n'ala ya na nke mwagharị ya niile, ihe niile ya a na-achọsi ike nke dịrị site n'ụbọchị niile nke mgbe ochie, mgbe ndị ya dabara n'aka onye mkpagbu, ma ọ dịghị onye na-enyere ya aka. Ndị mkpagbu hụrụ ya, ha chịrị nkwụsị ya niile ọchị. Jerusalem emehiewo nke ukwuu, n'ihi nke a ka ọ ghọworo ihe rụrụ arụ. Ndị niile ndị na-asọpụrụ ya rịị eleliwo ya anya, n'ihi na ha ahụwo ọtọ ya. Ee, ya onwe ya ezewo ume, wee chigharịa azụ. Oruru ya dị n'ọnụ ọnụ ala niile nke uwe mwụda ya. O chetaghị ikpeazụ ya, o wee rịda n'ụzọ dị ebube. Ọ dịghị onye nkasi obi o nwere. Jehova, lee mweda n'ala m, n'ihi na onye iro emewo onwe ya ka ọ dị ukwuu. Onye mkpagbu agbasawo aka ya n'elu ihe ụtọ niile nke Jerusalem, n'ihi na ọ hụwo na mba dị iche iche abatawo n'ebe nsọ ya, bụ ndị i nyere iwu banyere ha na ha agaghị aba n'ime mkpọkọta i nwere. Ndị ya niile na-eze ume, ha na-achọ nri, ha enyewo ihe niile ha a na-achọsi ike n'ọnọdụ ihe oriri iweghachi mkpụrụ obi. Lee, Jehova, legide anya, n'ihi na aghọwo m ihe jọgburu onwe ya. Ọ bụghị unu ihe, unu niile ndị na-agabiga n'ụzọ. Legidenụ hụ ma ọ dị ihe mgbu dị ka ihe mgbu m dị, bụ nke a na-eme m, onye Jehova mekpaworo ahụ n'ụbọchị iwe ya dị ọkụ. N'elu ka o siri zite ọkụ n'ọkpụkpụ m niile, o wee nwee ike n'ahụ ha. Ọ gbasaworo m ụkwụ m abụọ ụgbụ, o mewo ka m laghachi azụ, o mewo m ka m ghọọ ebe tọgbọrọ n'efu na onye ahụ na-adịghị ike ogologo ụbọchị. Aka ya ekewo yoku nke njehie m niile, a kpakọwo ha n'otu, ha arịgotawo n'olu m. O mewo ka ike m sụọ ngọngọ. Onyenwe anyị enyewo m n'aka ha, bụ ndị m na-apụghị iguzosi ike megide. Onyenwe anyị eledawo ndị m niile dị ebube anya n'etiti m. Ọ kpọsawo mgbe a kara aka imegide m, itipịa ụmụ okorobịa m. Ebe nzọcha mkpụrụ vaịnị ka Onyenwe anyị zọchaworo nye ada Juda na-amaghị nwoke. N'ihi ihe ndị a ka mụ onwe m na-akwa akwa, anya m anya m na-eruda mmiri, n'ihi na onye nkasi obi nke na-eweghachi mkpụrụ obi m dị anya n'ebe m nọ. Ụmụ m tọgbọrọ n'efu, n'ihi na onye iro dị ike. Zayọn agbasawo aka ya abụọ, ọ dịghị onye nkasi obi o nwere. Jehova enyewo iwu banyere Jekọb, na ndị nọ ya gburugburu ga-abụ ndị na-akpagbu ya. Jeruselem aghọwo ihe ịsọ nsọ n'etiti ha. Onye ezi omume ka Jehova bụ, n'ihi na okwu ọnụ ya ka m nupụworo isi megide. Biko, nụrụnụ, unu ndị niile dị iche iche, leekwanụ ihe mgbu m. Ụmụ agbọghọ na-amaghị nwoke na ụmụ okorobịa m alawo n'etiti ndị a dọtara n'agha. Akpọkuru m ndị na-ahụ m n'anya, ma ha onwe ha ghọgburu m. Ndị nchụaja m na ndị okenye m kubiri ume n'obodo m, mgbe ha na-achọrọ onwe ha ihe oriri ka ha wee weghachi mkpụrụ obi ha. Lee, Jehova, n'ihi na ahụhụ dịịrị m, ngere afọ m na-anụ m ọkụ, obi m na-atụgharị n'ime m, n'ihi na enupụwo m isi nke ukwuu. N'ezi, mma agha agbabawo aka nwa n'ụlọ ihe dị ka ọnwụ dị. Ha anụwo na onye na-eze ume ka m bụ. Ọ dịghị onye nkasi obi m nwere. Ndị iro m niile anụwo ihe ọjọọ m. Obi atọwo ha ụtọ na gị onwe gị emewo ya. Ị ga-eme ka ọ bịa, bụ ụbọchị ị kpọsaworo, ha ewee dị ka mụ onwe m. Ka ihe ọjọọ niile ha bịa n'ihu gị, gị meekwa ha dị ka i mewooro m n'ihi njehie m niile. N'ihi na ize ume m dị ọtụtụ, ahụ adịghịkwa obi m ike.